Somebody no woman. Onye me nkoma. Ebunye yenu. Si akide Ugochi na aga n'elu. Biko ka anyị gbakọ kịta. Wee kedu n'esa. Eze adịghị adị. Eze Ugochi tubelu. Eze Ugochi tubelu. Nwoke ọma na oraifite. Ị ga-adị. Ọdịnala bụ eziokwu. Ọdịnala bụ ụzọ ndụ. Ịma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti. N'ụtụtụ n'abalị ọ nọ na nkuzi. Eze-Ana Ugochi tubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi, ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye ọma na-eje eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi, ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye ọma na-eje eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ga-adị. Ugochi tubelu ga-adị. Ugochi tubelu tampon, ọ ya adị. Maka na eziokwu anwa jaja ndị okenye ga-adị fọnda mbaki, ndị ochie adị fọnda mbaki. Fọdụ asịkala aka ọgọrị ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke feka mma buru Baịbụl bịa akwụkwọ akụkọ mepekwa chọọchị faya okpuru ụka ada. Mana Ugochi tubelu ekweghị ekwe. Eze-Ana si na ọma mme ọdịnala amanwụ chacha. Oge ọbụla ọ na-eti ọ nọ na nkuzi. Chukwu abịa ma gbaa gị ume. Ọdịnala ya dị. Eze-Ana Ugochi tubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi, ozi ọma ọdịnala gaba n'ihu. Ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo. Abịakwanụ m n'oge awa nke eziokwu, oge anyị ji awa eziokwu niile agba, nke ọ bụ mụ nwa bụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na-anọ n'isi maka ndị ọ bụ tata bụ izizi ha na-afụ m. Afọ m bụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na oraifite. Afọ m ji wee chọọ ọzọ Eze-Ana. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala tempụl. Anyị na-agba afa miri emi lụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry. Bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. You can call me an ọdịnala evangelist. I will answer. N'ụbọchị tata wafọ, a sị na afọ ya fọtara anyị ihe ọma ma fọpụrụ anyị ihe ọjọọ. Isiokwu anyị ji bịa tata bụ ihe niile ị kwesịrị ịma. Negative charms is not Igbo spirituality. Part 1. I keep saying it. And I will keep saying it till ọba ndị mmadụ na ntị. Gee ntị, esi m oru bịa ma akọwalụ gị ihe mabụghị mbụ na-etu ihe si wee kwụrụ. Nke a bụ ihe ị kwesịrị ịma. Ị ghọtara ya? Then mana bifo anyị gaba n'iru na nkụzi anyị ji bịa taa, ọkwa dị mkpa echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa June ga-ebido na June 6th. Ga-ebido na June 6th. Then last for 14 days kwụsị na June 19th. Kwụsị na June 19th. Ndị niile na-esonye na aja amadugo ka aja si aga. Mana maka gịwa bụ onye ọfụ iche isonye na aja, ihe ị ga-eme wee forward ọrụ anyị ya 3 prayer request. You made donation token to the account number. Chat am na WhatsApp. I wasn't got other details I needed from you.
my WhatsApp number bụ 0803 0805 0805 78 37672. I repeat, 0805 78 37672. N'ụbọchị tata, ọ bụrụkwanụ na n'iso na ịchọrọ na ị na-arụ na redio telivishọn, ịchọrọ ide esho ihe onyonyo anyị na telivishọn chanel, chat me on WhatsApp ka anyị kpaa maka ya. Nke ọzọzi bụ ọ bụrụ na n'iso na Children of the Temple, ndị kụrụ mbamba na temple, forward ọrụ m ya chat m na WhatsApp ka nwee ike wee bukuo gị, ka nwee ike wee tinye afa gị na group chat ndị niile bụ Children of the Temple. Echefuna na aja nke anyị na-achụ anụ ahụ festival anyị na-abịa na Septemba 16. Ọ mgbe anyị je celebrate entities of powers nọ na temple. Then bụrụkwazi mgbe Ogbuefi Eze-Ana Ugochi tubelu ga-eji wee ri ji nke 2023. Then ka anyị gabazie n'iru n'isiokwu anyị ji bịa. Isiokwu anyị ji bịa tata bụ unique topic that will open your eyes. Let the bandage fall from your eyes. Kedu isiokwu nji wee bịa n'ụbọchị taa? Achọrọ m ka nkọwalụ ndị mmadụ ihe kwesịrị ịma, ihe ha kwesịrị ịma. Ka nkọwalụ ndị mmadụ ihe ha kwesịrị ịma gbasara ọdịnala Igbo. Na ihe melụ ndị ụka ọbịa ndị anyarị ji wee penetrate uwo n'ala Igbo. Before ndị ụka ọbịa abịa, ndị Igbo magburu Chukwu. Yes, maka na afọ anyị na-aba na-eto Chineke. Ndị Igbo kwenyelu na the 10 commandments, all that 10 commandments bụ o metara buru, the law of karma. Ọdịnala Igbo kwetara na mkpụrụ ọbụla onye kụrụ ka ọ ya aghọrọ. Ọdịnala Igbo kwenyelu na nke onye kpara n'ọkọchị ka ọ ya anya n'udu mmiri. Ọdịnala Igbo kwenyelu na ya bụ okwu ekwu na Galatians 6:7 nke sị, God can never be mocked. Whatever you sow is what you reap. So nkụzi ọdịnala Igbo na-agbado ụkwụ n'ihe gbasalụ na ihe ọbụla onye metara na ọ ga-eji isi ebu. Ọdịnala Igbo kwetara na iwu ọdịnala. Gịnị bụ iwu ọdịnala? That 10 commandments to be the ancient law Chukwu Okike nyere mmadụ. Ekwuona m ekwukwu ya ọzọ. 10 commandments does not belong to Christianity na ndị ụka anyarị. Ịghọtara ya? 10 commandments has been in existence thousands of years before ekwuwe okwu maka gbasalụ AD. Akwuwe okwu gbasara Jizọs. Ịghọtara ya? Nọ iwu enyeburu ọdịgbo ọkpụtọrọkpụ. Emechakwala Moses erepitikwara ya ọzọ. Now, ihe na-achịkọwalụ gị bụ na iwu a bụ iwu Chukwu Okike debelụ nyere ihe niile o kere eke bụ mmadụ, na-etu mmadụ ga-esi bi ndụ ka ụwa wee bụrụ ebe obibi na ebe aṅụrị wee nye imirikite ndị mmadụ. Echefuna na bido na iwu nke mbụ wee ruo na iwu nke ịtọ bụ iwu gbasara Chukwu Okike, mana iwu nke ịnọ wee ruo na iwu nke iri bụ etu mmadụ ga-esi na-emekọrịta ya na mmadụ ibie ka ụwa wee bụrụ a better place. Ịghọtara ya? So ọ bụrụ na mmadụ debere iwu ọdịnala, this world will be a better place. Ka mmalụ ga n'ọdịnala Igbo. Ọdịnala Igbo kwuru na mgbe mmadụ ọbụla jekwuru nwunye mmadụ n'ibere alụ, mgbe nwanne jekwuru nwanne ya na-alụ ka ọ bụ, mgbe i jere je akpọrọ atụrụ mmadụ ma ọ gwuru ji mmadụ without permission, alụ ka imel. Ịghọtara ya? Ihe ndị cite some examples ka i wee malụ ihe bụ ọdịnala Igbo. Gwazie m na ọ bụrụ na ndị mmadụ bido obibe ndụ a debebe iwu ọdịnala, ọ na this world will not be a better place. Then wee ka mgbanatawazie ihe nkụzi nji wee bịa taa. Ihe mere n'ọnwụ dịka etu mmadụ si wee dị mgbe ọdịnala Igbo bịara, emegidezie ndị mmadụ out of greediness bidozie tinye m aka na ajọ ọgwụ. Gịnị bụ ajọ ọgwụ? Ama na ọnya bụ ajọ ọzọ ndị mmadụ ga-ajụ. Yes, enwere so many things bụ ọgwụ agwọrọ mana ọ bụrụ ajọ ọgwụ. So ndị na-etu esoro na negative charms anyị na-ekwu maka ya. Agwara ngo na o nwere ife a na-akpọ ịtụ egbo.
gịnị bụ ịtụ egbo? Ịtụ egbo bụ ife ị na-afụgasị na be ife na be ụfọdụ ndị dibịa, ma ọ bụ fịa n'ime n'okwu alụsị ka ị na-eje n'okwu alụsị, ma ọ bụ o nwere ebe ị ejekwa efe ya na communities, esogbo mfe ya na communities, na some communities na agree. O nwere village ngara na ya, ọ dị dị a abịa na the entrance point esi abata ya bụ village, efu ka e were ihe dịka osisi krọsụọ na ụzọ mmadụ si aga n'obodo anwa atụ egbo. Gịnị iwe egbo? Gịnị na-adị n'ime? Ihe na-adị n'ime egbo enwere ihe ọjọọ na-adị n'ime. Ijide na-adị ya, ọfọ na-adị ya, na ihe ndị ọzọ niile ma akpọwaziri gị afa, mana ihe niile abụ ihe dị very simple, mana ha dị ile. Kedu ka esi atụ egbo? Egbo abụkwado egbo ndị obodo na-ejikọta aka ọnụ wee sị maka ndị ihe ọjọọ maọbụ ndị na-ebu agha wee wakpo obodo ha, na ha dịchi too much, na ha adịrọzi safe. In other words, ha tụọ egbo wee kwubie okwu tidie ọfọ si na onye ọbụla bụ ihe ọjọọ n'obi wee bata obodo ha, na onye agha ama na free ananya tụọ onye anwa asị ise eti ọfọ n'ala ewee tụọ onye bụ egbo. Egbo anwa atụrụ abụrụ ajọ ọgwụ, maka na ihe a ji wee tụ ya maka ọdịmma nke ha. Ịghọtara ya? Ka mma kwadowe ofu atụ maka ndị ma nkụzi mma na nna alaika ihe ọmụmatụ. Ihe nji ama atụ a bụ na ichefuo ihe nkwucheta ihe mma na atụ. Ọ nwere obodo na-apụta etu ọ bụrụ na ada agha na ndị mmadụ na-ebu agha adakpo ha, ewee tụọ onye bụ egbo na onye ọbụla bata n'obodo a ama eji okwu ya wee pụ. Ọ bata obodo a ohibe ifuru taiz ọma amazi onwe ya aka ewee kparịa. Atụ ụdị egbo dị etu a ma ọ bụ na-abịa na village square wee gwọọ ụdị ọgwụ dị etu a wee debie na onye ọbụla bịa n'obodo a si n'ọkụ ka agha ka o were isi onye obodo a na onye ahụ ama eji okwu ya wee na. Nke a bụrụ ajọ ọgwụ, maka na ihe obodo mere maka ọdịmma obodo niile. Denụ o gwara nke obodo na-apụta mee o nwere ike ọ bụrụ obodo bịaranụ a na-enwe oke ụnwụ taiz a na-eme anwụọ na emekọtazi ihe na-eto ha wee sị mba ka ha wee je gwọọ ọgwụ a na-akpọ ọgwụ ọdụ ọmụmụ. Ụfọdụ na-akpọ ya akwari ọmụmụ, ụfọdụ na-akpọ ya ekwe ọmụmụ, ihe ọsọ ụnụ kpọọ ya. Mana ihe dị ihe abụ na ọgwụ agwọrọ with intention of in connection with the gods of fertility ka a na-enwe ọmụmụ na befa. Ịghọtara ya? Elọta bụ mgbe m jere India, mgbe m na ofu onye n'ime ha na-akọzachara m ihe dịgasị gbasara na ọtị ya wee na-akụwara m etu okpukpere ha si wee dị. Ọ ya sị gị na chi nke a na-afụ maka ọmụmụ, nke a na-afụ maka amamihe, nke a na-afụ maka wealth. Ịghọtara ya? Etu ha si okpukpere ha si dị ka okpukpere Igbo spirituality si wee dị. Dị na obodo jikọta etu anwa eme ọdụ ọmụmụ. Ọdụ ọmụmụ a na-emekarị na-abụkarị adị abụ one family. Ọ na-abụ daiz enwe ike mee n'obi. Ọnya bata ụfọdụ ga-eji sị na ọdụ ọmụmụ ha dị na obi fa. Ịghọtago? Nkwa ahụ nkwekọrịta ekwekọrịtara wee tidi ya ọfọ wee kpọkuo the gods na-eweta ọmụmụ ka ha bịa kwudoro ha ka ọ ya agba ha na-amụzi nwa ka nwa ha ghara ịda anwụzi. A na-akpọ ya ọdụ ọmụmụ. Ịfụ na ọgwụ a gwọrọ bụ onye bụ ọdụ ọmụmụ a emerie maka ọdịmma nke obodo ha, nke ụmụnna ha. Ọkwa eziokwu? Ịfụ na nke a bụrụ ihe dị njọ. Ịghọtara ya? Enwekwara ike nwee ndị na-akpọ arọbinago, mana arọbinago saịdị anyị like Anambra anya ya na-ekwu ya na-eyuzu karị wọdụ arọbinago. Mana onwe ndị na-eyuzu arọbinago a ụfọdụ ụkwụkwa na-agwọrọ ya bụ ọgwụ maka ife ọma ide emelefa as a group. Ọ bụrụ ihe individual na-eme. For that reason ọ dịrọ njọ. Denụ mana ọ nwekwalụ ndị nwere ike ịnọgide n'onwe ha. Example, ọ bụrụ obodo na-eme ma ọ bụ famili na-efe ilu na ori na-abịa ezu ha, ha wee je gwọọ ọgwụ a na-ejide ndị ori. Agwụfebe ebe tinye were azịza mpempe azịza tinye na ya. Onye ahụ nabatara ebe ahụ sị ka ọ bịa were ihe ọ na-edebere, maka na egwuru m sị aka ọbụla gaa n'ihe o nwere. Mgbe ọ jeziri ije were ihe ọ bụla ihe o debere, ọ ga-eji azịza sagide ilo chefo. Ịghọtara ya? Nke na-eto abụrụ ajọ ọgwụ, maka na ọ maka ọdịmma ha and ka aka ọbụla gaa n'ihe o nwere. Ịghọtago? Iwere ihe idebere. Ịghọtara ya? Nke a bụ ihe dị mma ka ọ bụ.
ọgwụ ndị gboo gwọrọ bụ maka ọdịmma, and ndị niile agwụrụ maka ọdịmma agwọrọ ya in group, as a group, as ụmụnna, as obi. Ịghọtara ya? O nwere ike onye gido nsogbu ha wee mee ya bụ ihe, and emecha ya bụ ife ha na-eme ya ka ọ balụ isi bara akụ, maka ọ bara onye ọbụla, o nwere after effect. Ịghọtara ya? Maka na ọgwụ agwọrọ in love, maka ọdịmma onye ọbụla, enwere selfish interest dị na ya. Mana ka m gwazie gị etu a ka ndị Igbo si ebi ndụ mgbe Enugu n'ọsa. Mana emechaziela ndị mmadụ wee mụtazie greediness, ndị mmadụ wee mụtazie ka ndị nwụọ, ndị mmadụ wee sizie na ya wee banye n'ihe ọjọọ jọrọ njọ for self gratification, ka e wee too nwa ka wee gosi na ha bụ odogwu. Ụfọdụ tisi aka n'ịgwọ ajọ ọgwụ. O nwere ndị bịaziri andọ ndị niile atiri aka n'ịgwọ ajọ ọgwụ gwọchaziere ajọ ọgwụ, onyebe nsogbu na ngwu. O wee ruzie mgbe ndị ụka ọbịa bịazielu, ndị be anyị ụfọdụ famili dị etu a nọ n'ihe mgbu maka ajọ ọgwụ nna ha gwọrọ personally, bịazi nyebe nsogbu. Ụfọdụ n'ime ha wee heti ọdịnala, si na ọdịnala bụ ihe ọjọọ maka ihe na nna ya gwọrọ ajọ ọgwụ nke onwe ya. O wee na-enyezi nsogbu, uche ya ebuzi na ajọ ọgwụ a nna ya gwọrọ bụ ọdịnala. Ọ bụrụ eziokwu, ajọ ọgwụ dịrị onwe ya iche, ọ bụ ihe imel out of ya personal gratification ka mmadụ ga. O nwere ndị gwọrọ ajọ ọgwụ ha ji wee mee odogwu, ha ji wee ọgwụ na-enye nsogbu. Nwere ọgwụ ọbụla obodo gwọrọ asị obodo na-enye nsogbu nwere, maka na ọgwụ niile a gwọrọ n'obodo gwọrọ asị unit emere ya n'ịfụnanya, emere ka emegide mmadụ. Mana ọgwụ individual gwọrọ wee ebe dị njọ, onye ka m nwa na onwe na-ekwu. Ọgwụ individual abụ ọgwụ agwọrọ ka e wee mee odogwu. O nwere ndị gwọchalụ nke ha gwọọ oke ibubo. Ọ bịa n'obodo ka m gwa gị, mgbe burugbo ọ na-agba abịa na village square, enwere mmemme a na-ada emebe eji celebrate hard working individuals. O nwere ndị nwere personal gift, ha banye ịchụ nta, ha na-agbata nnukwu anụ site n'ike onwe ha. Mana ị na ọda ihe na-eme mmadụ competition wee bata, abịa na village square anwa a na-emezi competition. Enwere ga-asị na onye abụ great hunter, na onye abụ great farmer, agba ediji. Ndị niile abụ great abịazie na village square, ụmụ nwaanyị na-achọ ka ha ndị na-etu anụba ha. Yes, o nwere mgbe m na-eme interview one old man, o wee sị m na ihe mere mgbe ahụ bụ na onye ọbụla chọrọ ka nwoke siri ike nụrụ ya. Ịmalize mgbe ahụ na ọ bụrụ ego ka eji alụ nwoke, mana nwoke anyị ọbụla chọrọ, any young maiden chọrọ nwoke ike ahụ siri ike. Ihe eji achụ ya bụ na nwoke ọbụla siri ike ọkpụkpụ aka, na ihe ọ pụtara bụ na ihe ezinụlọ ya ga-eri ama akọ ha. Ịghọtara ya? So that time nwoke ọbụla siri ike ọkpụkpụ aka bụ dream of every woman. So abezie in other competition, ịmaghị ihe na-eme mmadụ, ọtụtụ ndị mmadụ esirozi ike ọkpụkpụ aka na onwe ha agwụbazi ọgwụ, personal ọgwụ si odozi ogwo oke ibubo. Ọgwụzi oke ibubo ahụ abịa na village square mgbe a na-agba mgba, ọbịa ebe onye ọbụla ọfụrụ ofe ya ajụ were ọgwụ butuo onye ada owinuzie anwa. Mana ọ bụrụ na o siri ike ọgbụgba aka onwe ya, mana ọgwụ ka o ji mee mgbe ahụ ọgwụ waga ajọ ọgwụ. Ịfụna ya? Ụfọdụ bido gwụwa ajọ ọgwụ ị na ọda ka ọ bụrụ na ha na-abụ great hunter, bido shiba agụ n'onwe ha. Taizi ọ bụrụ na bido shiba agụ n'onwe ha na-agbanwetu agụ. Ihe a bụ ajọ ọgwụ ọgwọrụ ka o wee nwee ike wee na-agbata nnukwu anụ. Ụfọdụ gwọrọ ajọ ọgwụ o ji ti mmọnwụ. Ịghọtara ya? Ana m achọ ịkọwara gị ebe ajọ ọgwụ si wee bido, not from competition. E wee bidozi onye abata na village square si niile kịta ịmafụdị ebe a na-eme ụdị competition anwa. Ụfọdụ bịazie na-eti mmọnwụ, ya ama na onwere ndị na-eji aka dị enu nkwụ, ọdịgoro enu nkwụ, were ụkwụ nkịta, nwere ihe oyi, o were ụkwụ zụtasịa nkwụ niile, zọtụ nkwụ. O nwere ike o mechaa ya apụta echi nkwụ anwụrụ. Mgbe a na-eti mmọnwụ, asị na onye a na-eti ọkpọka, na ọkpọka ya na mmọnwụ ọzọ adị ama aka. Oje gwọwa ajọ ọgwụ o ji eti mmọnwụ nke ka mmọnwụ ya na mmọnwụ ọzọ gara ịnọ n'ọgbọ. O bido gwụwa ajọ ọgwụ dị personal
for his own personal interest. Ọgwụwazi ọgwụ dị etu a ma ndị ọ ga-enyi eburu na bie ma ndị ọgwụ dị iche iche ọ ga-enyi na ngwurube nna ya, ịghọtago, o ji wee bụrụ odogwu. O megide odogwu niile a, ọ na-agwụ ajọ ọgwụ dị iche iche na-edebe, o ji wee bụrụ odogwu. Echefuna na mgbe a na-ata ebunu n'izu ọgụ, mgbe a na-ata ebunu n'izu ọgụ na 80s, mgbe a na-ata ebunu ahụ na early 80s wee gbadaba, mgbe a na-atọ ya bụ ebunu, ndị mmadụ na-ejekọ aja ahụ gwa ajọ ọgwụ nke onwe ha ga-eji wee je tọọ ebunu n'izu ọgụ. Orughara mgbe eji atọ ebunu n'izu ọgụ, onye ọbụla egwuru ajọ ọgwụ nke ya wee naba izu ọgụ ka o jee merie onye nke ọzọ out of competition. A gbara nke na competition butere ya, then obejetụtazie ebunu anwa ọ tọrọ ebunu, ọ batazi ọ bụrụ dike. A na-eselebrate dibịa na onye ọbụla ji eto ebunu as great dibịa. Ọ gwụchazie ajọ ọgwụ a, ọnya metakwuru ndị izu ọgụ ji wee kwụsị ito ebunu ruo taa, maka na ọ na-awa ebukọtacha ọgwụ niile anwa, emechaa onye nwee nsogbu na ndị izu ọgụ wee kwụsị. Ihe na-achọ ịkọwalụ gị na-enwere ihe na-emegasị na izu ọgụ ji wee kwụsị ito ebunu ruo taa. Ka izu ọgụ adịghị ata ebunu, o nwere ọdata nsọ ọzọ bido ọtọba ebunu atọrọ ya, maka na ọ bụ ihe ajọ ọgwụ na-eweta n'obodo. Ana m achọ ịkọwalụ gị na ajọ ọgwụ ọbụla abụrụ blessing. Ajọ ọgwụ a ka ọ na-agba ọtụtụ ndị mmadụ nna nna ha gwụchazie. Ndị mmadụ eche na ajọ ọgwụ a nna ya na-agwọ ọgwụ ọdịnala, ọ bụrụ onye nwa bụ ọdịnala. Ịghọtara ya? Gịnị bụ onye ọdịnala? Onye ọdịnala, ezigbo onye ọdịnala bụ onye na-asọ nsọ ana. Efu nwunye mmadụ mee is right. Ifu ihe bụ oke mmadụ iwe na ya kpọọ gị n'eziokwu, ihe ịma ikwuo na-eme ya ka ịmara ịba ụlọ, aka gị ga-adị ọcha. Ọnya bụrụ iwu onye ọdịnala. Ọ bụrụ na iwu na onye ga na-emeribia, o nwere ike onye nwe onye ọdịnala na-awarụ chi ya ọjị na-emedo ndị ichie. O nwere ike ọ bụrụ okenye rie, nwere ike ọ bụrụ nya bụ ọfọ anụ obodo ha, ma ọ bụrụ ofe arụsị obodo ha, mana a nwere akwụba aka ya ọtọ. Ọnya bụ onye ọdịnala. Ọ bụrụ onye gwụkarịsịrị ajọ ọgwụ ka o wee intimidate ndị ọzọ. Remember, ajọ ọgwụ ahụ for personal ego, for personal gratification, in order to hypnotize others, ka o wee bụrụ sọ gị Igbo eze ga-akwụ ọtọ. Ị ghọtara ihe bata ebe ajọ ọgwụ si wee bata? Na originally ajọ ọgwụ abụrụ part of Igbo spirituality. Ị ghọtara ya? Ajọ ọgwụ abụrụ Igbo spirituality. E nwere ebe dị iche iche anyị mere ọgwụ were wee zụọ mmadụ ndụ. Example, o nwere ebe ndị Juu na-aga ewee sị na agwọ na-atawụsi ha, ha wee jụọ wee sị oke Chukwu oge wee sị ha mere agwọ, ha gburu agwọ ọzọ pụọ agwọ debere na onye ọdịda na-agwọ aja ya enwere onwe ya. Ịfụrụ ya? Ihe a ha hibere oge ahụ abụrụgo nọga ọgwụ, mana ọ bụ for their own well-being. Ọ dọrọ njọ. O nwere ebe a kwuru na Baịbụl na Jizọs na-afụ onye gburu isi were ọsụ mmiri emekọ ọnya na aja. Ihe abụ ọgwụ. As long as ime isigo nke ama isie nke ọ bụrụgo ọgwụ, ọ fọmuleti gị wee mee na ya si ya jee saa ahụ na mmiri ka ọ fụwa ụzọ. Ịtago, mana nke ahụ is for good. So nke ọbụla wụ for negative is nke ọbụla emere ka e wee megide mmadụ. Mana ihe dị iche m ji ekwu nke agbụrụ abụ na nke agbụrụ a dị iche. Agbụrụ adị eche na-eche sọsọ ihu. Agbụrụ a wee bidozie gwụbazie ajọ ọgwụ ka o wee bute ike, gwụbazie ajọ ọgwụ ego, gwụbazie ọgwụ niile a na-agwọ ọgwụ ka e wee hypnotize another person in order to be greatest. Bidozie gwụbazie ajọ ọgwụ ndị a ka anyị na-ekwu na ajọ ọgwụ dị njọ, maka na the intention bụ for personal gratification, ọ bụrụ for the well-being of general public. Ịghọtara ya? Ọ bụrụ for the well-being of general public. Ọgwụ ndị a gwọrọ ụfọ ka m wee bụrụ sọgbụ bụ eze ga-akwụ ọtọ n'ụwa. And ebe ahụ ka greediness, ebe ahụ ka ihe ọjọọ dị iche iche si wee bata. And ihe a bụ ihe ofu onye mere onwe ya, maka na ọgụ nwa individual ga-ejekwu dibịa si ya gwọọrụ ọgwụ ego ka e buru bute ka iwe na-agba Benz. Ịghọtara ya? So by then dibịa gwọọrụ gị based on your own interest. Ịghọtara ya? And ị chọrọzi ịma the after effect. So some families ya nna ha gwọrọ ajọ ọgwụ ndị a, nna ha nachazie na mmụọ, ọgwụ ndị a ebido nyebe nsogbu, maka na ọgwụ ndị a chọrọ maintenance. Ọgwụ ndị a chọwazie maintenance ya nwa onyebezie nsogbu na nkwu. Ụfọdụ famili na-etu a, ha nwa akụpụta isi ha asị na onwere ọdị ihe ọbụla jikọ ha na omenala. Ha echeda ihe a nna ha mere na ajọ ọgwụ nna ha gwọrọ n'ọnya bụ ọdịnala. Ọnya ka nna achọ ka nkọwarụ ndị mmadụ ihe dị iche
na awọ na okwute, maka ndị be anyị tụrụ ilu si na a na-egosi nwata awọ na ikpe okwute, a na-emetụrụ nwatakịrị awọ aka maka na awọ na okwute yiri. So ihe chọrọ ịkọwara ndị mmadụ n'ọdịnala Igbo, ihe bụrụ ọdịnala Igbo, ihe bụzi erọ mmadụ wetara onwe ya, maka na ihe ọbụla kọnsaịdịrị mmadụ erọ ga-abatarịrị ya. So na-achọ ịkọwara ndị mmadụ na ịgba ajọ ọgwụ abụrụ, ndị na-agwa ajọ ọgwụ does not represent Igbo spirituality. Na Igbo spirituality encourages ọfọ na ogu, ụba aka gị ọtọ. Then na ihe gbasara ọgwụ o like magic, ọ bụ ọgwụ sọ ndị Igbo na-agwọ ọgwụ ọkwa ụnụ ma. Yes, ịbịagoro na nke ndị ọcha enwere so many magic and incantation and magical books. Ọkwa ịma enwere other magical books eji enwe magic, eji eme the more you look the less you see. Ọkwa ị nwere idea, achọrọ nka mkpọwa afa, mana ihe na-achọ ịkọwalụ gị bụ na ihe dịbe oke dịbe ogene. Even na Igbo a enwere corrupt version of ndị ghọtara ihe ndị mmadụ ghọtara gbasara ọdịnala. Then etu a ka esigbukwa corrupt version na ndị ghọtara ihe gbasara spirituality na be ndị anyarị. So eji m n'aka na ịghọta nkụzi taa. Nkụzi taa bụ mgbe ọbụla m kwuru okwu gbasara iwepụ aka n'ọgwụ, ihe a na-ekwu maka ya bụ ọgwụ ọjọọ. Ịghọtara ya? Gọọmenti na-egwa gị na enwere ọgwụ drugs, mana paracetamol esoro n'ọgwụ a na-ekwu maka ya, mana ọgwụ ndị a bụ contraband a na-ekwu maka ya, hard drugs. You know them, the mkpụrụ mmiri isi and the igbos and all those things hard drugs is forbidden. However, na enwere ezigbo ọgwụ, paracetamol is there, vitamin C is there. Ịghọtara ya? So ihe na-achịkọwalụ gị bụ ka ịghọta ihe bụ ọdịnala Igbo. Ọdịnala Igbo does not say gị jee gwọọ ọgwụ ka ị wee bụrụ chakarịcha ka ị wee na-eme ndị mmadụ intimidate. Onye gị na-egbara agbata obi, i were ọgwụ nye ya ọsọ na-akpakọrọ anị ya dịka ụfọdụ mere na gboo. So ihe na-achịkọwara ndị mmadụ bụ na ihe bụ ọdịnala Igbo bụ na ụfọdụ ndị mmadụ nna ha tiri aka na nke ọjọọ ha ji wee ike gboo, emezizi onye be nsogbu, ha sị na maka na nna ya gọrọ mmụọ ka ihe a ji enye nsogbu. Ohe etizi ịgọ mmụọ, ohe etizi ọdịnala, si na ọdịnala bụ ihe ọjọọ. Ọ bụrụ eziokwu. Ezigbo onye ọdịnala, ihe ịma ihe gosi lọvụ etu ọbụla ị nwere ike, and ịsịkwana ka imegide mmadụ onye aka ya dị ọcha. That is what ọdịnala stand for. Ka m kwụsị ebe a. Inwe ajụjụ na nkụzi a, send alụ meseji na WhatsApp, maọbụ na ịchọ ka agbalị gị family ebe, send alụ meseji na WhatsApp 08057837672. I repeat, 08057837672. Nnerecha vidiyo a metụ aka na share button. O nwere ihe ọ ga-ewe gị metụ aka na share button ka nwanne gị ma nwanna gị know from the horse's mouth ihe bụ ọdịnala Igbo. Ekwukwa m ọzọ before mmechie. Igbo spirituality does not support negative charms, because negative charms is self-centered. Negative charms is self-centered and is personal, and the negative charms step on toes iji megide ndị ọzọ. Mana positive charms is for ọdịmma, and it does not step on toes of other people. Ịghọta ọfụma. Ka ọ dịkwa n'oge awa nke eziokwu. Echi niile bụ Satọde, bụrụkwazi ụbọchị nkwọ. Ya gazie n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile. Ekwubie m okwu ngọzi n'isi ndị niile, ndị nọ n'oru na ndị nọ n'Igbo, ndị na-esonyere anyị n'oge awa nke eziokwu, ya na ndị niile nọ under the influence of my voice right now. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, may the blessing of the Most High, the creator of the whole universe, bless you and protect you. Bido tata wee gaba n'iru. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile. Ise ya gazie n'ọfọ.